chọrọ ka ebe wee bụ biko ya agazina na kọmpa mmadụ ebe dị ihe ya abazina na kọmpa ndị mmadụ ebe dị ihe biko ma ọ na-anyị chọrọ ka ebe dị okwu anya ọnụ onye nọrọ ọgbọ biko nọọ nabatara sisi tụrụ ya wọs nọọ nabatara tụrụ ya wọs maka nene anyị efu na chi ejigo maka mmụọ nka na-abịa ka buru ibu